nke echiri na zere. Oge ọbụla ndị ọjọọ na-agba ka ha lie gị, ọ bụrụ na chi gị nọchi na-enyere gị aka, plan ọra nke ha weta ka ha were lie gị, plan ahụ aghasaa. Ọbụna ha chọrọ ka ha sete ọbụna chi gị na-agbarụ gị mbọ, because na nwere ndị amadị chi ha mana chi ha na-enyere ha aka, maka onye ọbụla si n'onyinye iji wee bịa ụwa. Mgbe ọ gbagidere mgbafụ na ihe ahụ ha na-eme adịghị enweta gị, ha ebido kpawa gị ụmụ ahadụ agha aha ọjọọ na ebe ịvụ. Imagine ebe ịvụ na-akpọ mmadụ ịvụ, bikọrọ ha agbaga mbọ ka ha rie gị, ka esi ete ka egbuo ndụ gị, ma n'owe ebidozie gbagharịba. Agwa m na onye ọbụla mere ife ọjọọ, mgbe ọ fụ na ihe ọjọọ ahụ o mere na-achọ ịba faya, ọ gbazi ya n'okirikiri ka ọ ga-esi ekpuchi ihe ọjọọ ọ na-eme. A ga nji egwu unu emezi n'ife ọjọọ, maka na onye ọbụla na-eme ife ọjọọ a na-enwe ezumike. Ị ga-agbakeri ana wee mee ife ọjọọ. Mgbe ife ọjọọ ahụ i mere ga-aba faya, ị ga na-agbakeri ana kwa ka ihe ekpuchi ihe ọjọọ ahụ i mere. Ife ọ na-afụ ka ị na-atụ onwe gị. A ga nji egwu na onye ọbụla na-eme mmadụ ife ọjọọ bụ onwe ka ọ na-eme. Ọtụtụ ndị mmadụ na-akpọ m na-asị na m bụ feki, sị na m bụ winch, na m bụ bad person, na mma nga maka na ha atụ anyị gị ntụ anyị ya na adụmanụ ọgụ ka mụ na gị bịa kụbịa fisikal, maka mmadụ mmụọ m na ha so. Mmụọ m na ha so ga-enye gị ọnọdụ gị. Ada agbachukwu mgba, onye kere enu na ana, kee ife na ọchịchị, ọdụ oke ya nụsa nwunye ọgụ, ọ bụ nzuzu ka ịdụ. A na-agwa ndị mmadụ iji afa m akọ asịrị na-ekwu ihe mmemme ọ bụ onwe ka ị na-eme. Ọnọdụ ka ị na-ikwecha mkpakana iwekwu ụkwụ ụzọ gị na mkpakana ahụ, maka ịmagwụ na mkpakana ahụ ị na-ekwe ga-ama gị. Kpachapụ anya gị, onye ọbụla na-eme ka imegide mmadụ, ka ị makwa na ọkụ nwe ka ị na-eme. Tụsasịa nkụzi ma ka ị wee nye ndị ọzọ aka. Gbara ihe ọjọọ ọsọ ka ị ghara ịnụwa ọgụ mgbe ị ga-anatawa ụgwọ ọrụ ihe ọjọọ i mere. Ọ bụ ya ka m ji wee na-ekwu oge ọbụla, ife ọbụla ị na-eme, uche gị dị ya. Gbara ihe ọjọọ ọsọ ka ọ ghara ịwụ mgbe ị ga-ata afọ ihe ọjọọ imete ịgbakeriwe ana, chọwa ụzọ ihe esi wee kpuchi. Ka ị na-agbakeri ana, chọwa asịrị ọzọ ihe eji wee kpuchi ihe ọjọọ ime, ka ọ na-aka njọ. Maka na onweghị onye ga-egbugide osisi mgbe osisi chọrọ ịda, isi ka ijidekwa osisi ahụ ka ọ kwudo, ọ ya adarịrị. Gbara ihe ọjọọ ọsọ, maka ka ị na-eme ife ọjọọ ị ga-anata ụgwọ ọrụ ya, ana o nwere ihe ọbụla ga-azọpụta gị. Achọrọ m ịgwa unu ka unu mara na onye ọbụla na-eme ife ọjọọ, na-emegide ndị mmadụ, na-agwọ ụgwọ ọjọọ, wee na-ana ndị mmadụ n'iyi, na-egbusisi ndị mmadụ, na ọdụ ka ị na-egbu osisi nke nwa bụ osisi ahụ ị na-egbu. Mgbe i gbugidere osisi ahụ gbugide osisi ahụ, mgbe osisi ahụ kwadoro ịda, ịfụgo na ihe i mere achọgbu ime expose. Ị na-agbakọrọ ihe a ka ị ga-esi wee ka osisi a ghara ịda, ọ ya adarịrị. O nwere ife ike ji gbochi nwunye, ọ ga-ada maka na ngwa onwe ka ị mere. Aka nya bụ ụwa na-aka unu ọtọ, sepụ na aka n'ihe ọjọọ. Imeke ndị mmadụ na-akpọ m afọ ọjọọ taa, na-akụ asịrị, na-ekwu ihe memelọ ka ndị mmadụ wee ha etie m. Onye ha eti m bụ onwe ka o ha etiri. Onye jụrụ m bụ Chukwu ka ọ jụrụ, onye kpọrọ m asị bụ Chukwu ka ọ kpọrọ asị. Onye fụwa m n'anya bụ onwe ka ọ fụrụ n'anya. Ka ị na-agba m mgba bụ Chukwu ka ị na-agba mgba, maka ị nwere ike iche na ịma m ịmarọ m.
kwụwa aka gị ọtọ ka ị mara na ọbụla mmadụ niile ka ọ ga-abịa mee ife na free. Na mbọsị ike oge ga-eju, ifere ga-abụ nke gị. Sepụ aka n'ihe ọjọọ, sepụ aka n'imegide mmadụ, sepụ aka n'igbochi ndị mmadụ ọdịna mma ha, maka ife niile nwere oge. Onye ọbụla na-eme ife ọjọọ adịghara asụkwa, tụsasịa nkụzi a ka ndị ọzọ nụkwa, ka ịmakwara onye imete gị eji isi wee buru. Daalụ.